Ndị be anyị ekene m unu. Ife nji pụta taa hụ maka ezinụlọ. Amụ otu onye kwesịrị ike n'ihe gbasara ezinụlọ. Ọ bụgodu n'ụwa siere gị ike, ka ezinụlọ gị ghara isiri gị ike. Ọ bụrụ na ikwu na ibe ndị agbata obi siere gị ike, ekwena ka ezinụlọ gị jụ gị. Eziokwu na ọ naghị adị mfe, mana emechekwa enumeana gị na nwanne gị ka bụ otu. O nweghị mgbe unu ji chuzuo onwe unu na unu ga-abụ nwanne. Ọkwa Chukwu abịama, Chineke kere n'igwe n'ụwa, ọkwa ya nwa kpọkuru unu nche ọnụ, unu abụrụ nwanne. Ya isiokwu m taa bụ mezie ezinụlọ gị. Ọ bụ na imezinwuo nke gị na ụmụnne gị, mezie nke gị, nke your immediate home. Ọ bụrụ na o kweghị gị na nwunye gị imezi, gị na ụmụ gị dị n'udo. Ọkụkọ ọha n'ọnụ achọghị nke ukwu ata aka, mana ihe na-eme n'oge a. Maka ọ bụrụ na gbakọsie ana, o nweghị ndị ị ga-akpọ ndị nke gị, ndị nke gị na ha bụ ofu ọbara. Ọ ya bụ na o nwere ihe na-eme gị. Ọ ya bụ na o nwere ihe a ya achọ gị n'isi. Ọ dịghọ mma. Ya bụ ka ọra n'ọnụ. Okwu niile m chọrọ ikwu bụ mezie ezinụlọ gị.